nji oge a na-ekene ndị ncha na-achị obodo dị iche iche emede ndị eze ndị obi nna ji oge na-asịwa ndị nna agụnụ na-ekene ndị olizele dị iche iche na-asịwa onye na nzele na-asị kenye anyị ọgbakwanụ ndị nne m ji aka na wa na-ege anyị ntị na ya stata na-asị ụnụ ọmụọpanụ onye mmụọ ga-apa na-asị ndị mụ m ndị oji ogunu onye ọbụla onye na-eri ya weli na ya tata o nwee onye mụ na-anọ be tata ọ bụ onye ọ bụ na ojekwa akwụkwọ ọfụma bụ ndị oyibo asị na ọ bụ elida onye ọchịchị chukwu gọzie na ọchịchị n'ụzọ pụ iche ọ bụkwa nne ndị oyibo asị na ọ bụzi grandma ọ bụ na nke izika ọ bụkwa grandma o ji akwụkwọ na-achị ụmụ akwụkwọ bụ headmistress na Abụatọ 3 primary school na Asaba nna asị Onowu ma ndị be anyị na-ekene unu ojogwu na onowu ogbu efinu ka onye bụ na-eri anarị daalụ n'enyi daalụ sinne daalụ anyị na-akwanyere ikpogho ugwu tata na-ekwu ife anyị ga-ekwu tata bụ ife gbasịrị maka Ine Ụmụgwọ ya ka anyị ga-ekwu tata si kịta wee lue o'clock 6 na mbilibọ n'enyi o nwekwa ọjị n'ịmagakwabe ọjị dị n'ọkwa nna-asị nke okwu na ije si ya Onuwa ije na mayala anyị na ya si tata Emeka na ọjị ya anyị mana kpọgharị awa ọjị so Igbo ka ịwazi abụ ọjị daalụ n'enyi ya bụ na Igbo ọbụmara wasị na ya bụ na wadị abụ nwata ọgbọ n'isi nwa ya ka ya n'ikwu nke daalụ n'enyi ọ ga-adịrị ya Chukwu gọzie anyị ọjị a anyị ga-ata ọba anyị n'ahụ ndị be anyị asị na onye weghe ọjị weghe ndụ anyị tasị anyị ga-enwe ndụ n'ike nke Chukwu mfụ na isi ọmụgwọ wee nụ afọ ije na ọmụgwọ nwaanyị mụ nwaanyị a ga-adị ife mkpọrọgwa ma akpụ a onwe ife ga-eme enyi ọ ga-aba ife ụnụ zụsịkwa nwaanyị zụsịkwa ọ ga-azụzụkwa yi n'onwe jizikwa oge a na-arịọ Chukwu ndị ncha na-achọzikwa ụmụ na Chukwu ga-eme ka ụmụ ghara ịkọwanị ya ka anyị na-arịọ Chukwu kịta na-arịọzikwa na ndị na-elozikwa na wa ga-abịazikwa nnewe ọmụgwọ na Chukwu ga-eme ndị nne abịazikwa bịa nnewe ọmụgwọ ife ndị a ka anyị na-arịọzikwa ndị Chukwu ka obodo anyị edezikwa mma bụ Naijiria ka ndị na-achị anyị ọfụma wachi anyị n'udo na nwere elekshọn elumegafu nso anyị na-arịọ Chukwu ka ya bụ elekshọn udo ka ọ gaa n'udo na nwere ife ndị a ka anyị na-arịọ Chukwu site n'afa Jizọs Kraịst onye nwe anyị isiokwu anyị tata bụ Ine Ụmụgwọ ya bụ isiokwu anyị na-gwa ndị ncha na-ege anyị ntị ndị anyị ọcha osimiri na-ege anyị ntị wa biko wa ga ezigbo ntị tata maka ife wa ga-enwekwa ịmụ ha tata chi nne biko nchọ ịchọpụ ha anyị kịka ịwa ha na Ine Ụmụgwọ kịka ọ dapụ ha bụ ya bụ ife wasịfụ na mmadụ ene ọmụgwọ ji ọmụgwọ n'oge ga-ene ọmụgwọ ike ọ dapụ ha ikelo na ya ka ọ bụ na ọdịnala ndị anọcha osimiri ife mma ịbụ ọmụgwọ bụ na ọ bụ na nwaanyị mụọ nwa ije ga-enepụ nwa ya anya ọ bụ na nwa ya oke nwa ya okpogho ije ga-ene anya ije ka obe afọ ka ọ dịwo nkwado ọfụma igolu ji golu ife a ga-eri gofe a ga-etefe nsala ụkwa mmanụ ọhịa esije ga-ene nwaanyị ọmụgwọ nwaanyị mụ nwa ọfụ ka eje ene ọmụgwọ ya bụ nwa ya okpogho nwa ọ bụ okenye eji ene ya bụ okpogho a ene ya bụ ọmụgwọ okpogho ene ya bụ ọmụgwọ ọ kwado mezie eje ga-ene ya bụ ọmụgwọ onye bụ okpogho mụ nke okpogho nne okpogho bụ onye eje n'ọmụgwọ ọ ga-eje ọ bụ na ya na nwunye nwa dị na mma nneka okpogho jesi anụ nneka oke ga-eje ga-emezikwa nwa mana nwe na-abịalukwu igwe alụkwu ije n'ofu oge weje mana ọka mma na ofu onye buso jesie oge nji amụ nwa m n'onwe m nne mụ anọ befu mụ na nede m obi nede mụ nakwa befu ndị ma bịa kwurukwa anyị befu onye m ọmụgwọ oge nji amụ nwa
ya bụ ine ọmụgwọ anyị ekwufu maka ya ine ọmụgwọ a ọ bụ sọsọ na wa mụọ nwa ntelere n'mbụ na ụfọdụ ejebe tupu amụọ ya bụ nwa ụfọdụ ndị eme n'ọfụ dịka onye dị nwa n'afọ ọrụ ọ wee reta ya ga-anị ọ bụ na mfe nwa ga-eje oje na yarị nwa amụọ n'anya mana anyị bụ ndị na-alụwa ọrụ kịta ị ga-eje ma ọ bụ na nwa mụsịa maka ị mara ọ na-enye ya oge shinne ọ nke na ofu ọnwa ka ị ga-ene nwa ọmụgwọ ije mezie n'echipụ n'oge ịma nwoke na ndozi ka nyepụ nwata afọ ọmụgwọ ka esi chọọ ka o si adịgọ daalụ n'anyị ọsọ nnọọ ka esi azapụ ya bụ ajụjụ imirikiti oge m na-afụfụ na ya bụ ine ọmụgwọ ọ bụkarị nne nke okpogho dịka yi na onwe ji nne nwa ya ọmụgwọ imirikiti oge ọbụna nne nke okpogho na-eje kim o ji bụ na nne nke okpogho ya keje ya bụ ine ọmụgwọ ya egwuzikwa ụzọ ịma na nwaanyị ewu nne nke okpogho na nwaanyị ife ọbụla nwaanyị ga-eme ọma wuwe ọ nwere ike ime ntamimo ịdị ya na nwaanyị ka ọ bụ mana o mee ndị dị ya ndị ama like ya ọ kwa sometimes ọ ga-enwekwa efe wasị privacy ndị oyibo akpọ privacy ọ chọrọ inwefu ka ọ rụọ igbu nne ọ ga-agwa ya ife ncha ọ ma gwa ndị ya n'ọfụ ya nwere bụ na nke okpogho na-ejekarị eje nnepụ dị ọmụgwọ daalụ n'anyị ndị be anyị na-ege anyị ntị tata anyị na-ekwu maka ine ọmụgwọ ya ka anyị na-ekwu maka ya Nwaezimmadu na Mrs. Azụ nọ na be Mrs. Onuwa Azụ nọ na be na-ekwu ya bụ ife gbasara ine ọmụgwọ tata ya ka anyị na-ekwu anyị ga-ekwu bịa anyị kụzụ ha bịa anyị akpọpụzikwa ekwentị ife unu ụmụ ikwu maka ya bụ ine ọmụgwọ unu agwazụkwa anyị maka nji aka na imirikiti ndị mmadụ na-ege anyị ntị anụga maka ine ọmụgwọ biko onye anyị na-achọ ịchọpụ anyị ya bụ ine ọmụgwọ kịka wee mesi na wa ji ene mmadụ ọmụgwọ wee n'okpogho ọmụgwọ kịka eme ọ bụ oriri kwa eje eri ka ọkara ọlụ dịkwa ọlụ dị ọmụgwọ shinne maka na ochichi nwata fada arahụ ụla ya bụ emekwefọ ọmụsị izu ka na-abị ọ ma arahụ ụla uchichi efuzi enarị nwa ikpodo nwa afọ due na ịna nwaanyị arahụ ụla ite dị ọmụgwọ ị ga alụ nwa ị ga-alụ ọrụ nwaanyị na-ezuwo ike maka na na-anọbefu ị ga-esi nri ị ga-eje afịa ị ga-ete ofe ị ga-asụ akwa nwa sụ akwa nwa ọfụ maka asị na onye mụ nwa ọfụ ọ dị ehunu anyị asụ akwa ya mmadụ emeri nwa so uchichi zikwa eduzikwa kporo nwa so that ka o nwekela ahụ ụla maka na nwa ndụ dịkwa alahụ ụla na uchichi obula mee efifie wee bụ chifu alahụmụla nla na uchichi so ị ga-asị ka nwa alahụ maka na ọ ga-enyezi ala isi enye nwa ala iru ekpodo nwa afọ ya bụ ife anyị ji alụ efu so ọ bụ na mama ọ bụ na ọ dị ala izu ncha ncha ọlụ bịa mana ife anwụrị ka ọ bụkwa na nwa mụ nwa ọ bụrụ ibu agramọda iwe nke o si ya bụ ebe azụkwa ka ewepụsi pampas napkin nwancha ka ya ahụsị weta maka ịwụ nwata ahụ amụ awụ anọ ọ mama iwu nwata ahụ maka onye mụ nwa mama ya bụ nwa izu patikụla ọ mama ike ọ gbasa awụ nwata ahụ ịma na ịwụkwasa awụ nwa ọfụ ahụ ịmakwa ya mmiri na ihu mana ndị nkịta wa amaghị na ọ nke oge awụ akwasị awụ ndị ọzọ so ibu na-aghara amụ ịya awụ ya amụgọsị ya na asị a na ga-esi ma nke si na ọ bụ na ịnama ọmahụ ga-esi bụrụ ezigbo ama ọ bụ na ịnama o nwere nke ndị mmadụ na-ememe dịka ofu nna nụ mbụ na wa apị isi nwata na edokwa maka ọ dị wanọri emeni nkịta gwa ndị emeni si na wa na wa apị apị ya bụ sọnta nwakpụ na nwata afọ alahụla oge were one place ndị na isi efe amapịa ya bụ ọmapịa ime ike were aka mmemme ma ọ na ka pịma n'isi maka na ịpị n'isi aka mmadụ na ọ bụ fọyị mụ na-achọ nwa na wọrị one time so ọba mụọ ma wakpa nebụ aka nebụ anyela aka ka ọ wụọ nwa ahụ benebọsị awụzi nwa mekpapịkpụ nwa isi ndị ọchọ nwa gbogbo wee so si dadịkwa mụ na onwe m ndị ọmụgwọ na-ewe nwanyị na adịmeti aka n'isi nche ma aka mmadụ na ndị akwado na-epe mmadụ aka nwata nwafọ aka n'isi ọ bụ na ezigbo ife chinecha epikpọ nwa n'isi na-eme mana ị ga-eme nwayọ ọ bụ na nke ọkụ ọ bụ na nke ibigide chineke mba daalụ Chinne ka isi enyekwa anyị ifolo na ya bụ ine ọmụgwọ maka alụ na ije ya bụ ine ọmụgwọ bụ oriri kunu eji eri agbara na ọlọdụ ya bụ ife
Amahara m n'ọlụ dị ya. Ọlụ dị ahụ. Ị ga-alụke ma ọlụlụ a na chichi. Maka na ịma nwe efenu. Ihe wipụ ị ga-eji afịa. Ị ga-esi ife ori. Na-enwe erie ife ori. Mmesikwa ebe awụwa nwata ahụ. Ebe asụ akwa. Ebe aja afịa. So ọlụ dị ya. Uchichizikwa na onwe mụrụkwa ya na nne nwata anya. O nwe afọ abụọ abụ ụlọ oge mpempe. O nwe abụọ Bishọp Buji oge waja mụọ Jizọs Kraịst oge Krismas. Ọ sị anyị onye ga-elike bụ Bishọp Antonio Okonkwo Buji onye ga-elike bụ ya bụ abụ waja abụrụ nwa ọfụ maka ihe kwunu amụ anya na efife nwanya ochichi wa ga-alahụla na efe mụrụ anya na ochichi o nwe abụ afọ ochichi wa mụrụ anya walahụla o nwe ofu abụ abụ o nwekwa asị abụọ mana nkwadilo ha ya bụ abụ ka ị wele ụtụtụ lahụ ụla ka ị wele anya sị mụ n'anya anyị ga-abụ ya bụ abụ iwele ụtụtụ lahụ ụla ka iwele anya sị mụrụ anya oke ya bụ abụkwa abụọ ya bụ ife gosiri na onye bịazikwa ọmụgwọ nwata na-alahụ ụla ya na onwe nne kwesị na-alahụ ụla onye mụọ kwesị alahụ ụla ochichizikwe nwata mụrụ anya ọ ga-amụrụ anya maka ọ ga-enye ala nwata gara eriri nri ọjụ na-abụ si bịa ịkwa akwa enye ala oje tọiletị echenji ya napkin na ya bụ ọlụwa mana ya bụ ọlụwa alụmebe bụ ụmụaka. O nwefe nna n'okịta wa na-ekwu inye ala ya bụ 100% breastfeeding ị ga dị enye ala n'ọma baby friendly oke ya kwe akpọ baby friendly n'ịma ọma ife ọbụla ọlakọ na mmiri ya akwado ya bụ ife nwaanyị si na ya bụ ya nke ọbịagone n'oge kịta na-akwadokwa kịta because ndị ụmụaka efuzi awa kịta ndị afọ na-alasụ ala ịsụ adịghị arịa ọrịa ahụ ga-esiwe ike brain iwe adị sharp anyị ma na-enu mbụ ndị a na-eyi uzo fere bọtụl afọ sọta onwe afọ enumonye mana nke ọrịa adị na ọrịa adịghị ala ma ha ala ị ga-enyewa ala dịbeghị fichapụ ala wela ala wee ya mana sọtas ala fada ejuwe mana nne mkpatezi na-aga nọ nso amara kpate ya bụ ife efu n'ime mana ịma ndị nụkịta aka emezi dịka nwa mụmụ nwa snaik eme bebi frend na ama ọnwa ole ka ndị ji eme ya bụ ọnwa isii mamụ nke ọba na-abị mme ọ ga-enwe ala ọ dị eji ọrụ mana ọ bụrụ ya eji ọrụ ịma nwe ike imezi ya ọ bụzi a na ala agbana nwa ala agbana ka ị ga-aghara imezi ala ga-agbaghịrị mana ọ bụ na isi izizi efu ọma agba mebi dịka ụbọchị na-abịa na ụbọchị atọ ọma agba mana ọ bụ na ọ gbana ọ ga-enwe ike nye artificial food ọ bụ ike nye nri ndị oyibo before that mana ọsọ ala gbama ọ kwụsị amanyezi nke onwe oge ụfọdụ ji asị na enyewe mmanya nkụ adị manya igbo ho ala mmanya nkụ ga ọ ga-asọwasi na mmanya nkụ ọ bụ na ya ifu enye onye mmụ nwa m na-ala ya gbana wenye mmanya ela n'ezikwa ya eke mụ dị mmiri ala ya efudo daalụ Chinne ndị na-ege anyị ntị ndị a n'ọcha osimiri anyị nọ na izu anyị ọcha osimiri mụ bụ Nkete Nwakogo Nwaezimmadu nọ ya lunu na-ewegha isiokwu tata bụ ọmụgwọ Ine Ụmụgwọ mụ na Mrs. Onuwa azụ nọ na be hello anyasị ọma daalụ mama daalụ sọ daalụ Chinne daalụ ya daalụ afọ mbụ ka m sochukwu isi agara ka abụ ụmụ ajụjụ nchọrọ ịjụ mama ọ bụ na iji ile ọmụgwọ ka obere ife isokpozi ifiri onye mụwa obere ife ọsọsokpozi iri nsala ofe nsala weta ụda na ụzịza ha wetara iwe daalụ Chinne nsala ma ose ga-adị ya ezigbo ose ga-adị ya n'ọfụma ọfụma maka blọọdụ dị ya n'afọ olizie
ọba gbeze afọ. Okay, daalụ chinne. Na n'isikwa ya bụ ofe okenye na onwe ọgani a na-erikwa ya sokwa na-eri ya bụ di ọgani esokwa eri ya bụ nri na ofe. Ya na-eri mana ọ bụ n'oge ncha. Biko ọwa sị na ụda adịghị okenye mara. Mana afọ a ọ bụ eziokwu mana maka na wasị na ụda ọ dị okenye mara. Nna achọ ịmalị nne anyị Ine Ụmụgwọ a dịka ọ bụ ofu ifu ahụ dịka ofu izuụka ka ọ nọ deme ma ọ bụ izuụka na-abịa m ga-achọ ịmalị mba iji ọmụgwọ ị ga-anụ ofu ọnwa mụ na onwe ya arụzi ọrụ agaghị esi ga-emezi ya bụ ofu ọnwa anyị bụ ndị arụ ọrụ ofu ọnwa mana ife enyewe bụ ofu ọnwa n'izuụka na-abịa ya bụ 6 weeks ije ụlọ ọgwụrụ ọtụ ezi ya isi na iri ya oke ga-enwekelu maazị ọrụ ife enyewe bụ 6 weeks ya bụ 6 weeks bụ ofu ọnwa n'izuụka na-abịa you know when na-alụrụ Igbo wa n'inyekwa ofu ọnwa ka a ga-eme ofu ọnwa ka a ga-eme. Okay. Hello. Anyasị ọma. Anyasị ọma. Asamobu Engineer Michael Asoya. Okay, Engineer. Okay, daalụ chinne Engineer Asoya. Asịkwa nka nkene nne anyị ndị na-anọ na-akachi ukwu. Daalụ na ọ ga-abalị iwe. Daalụ sa. Ịmata na elu oyibo emedozie ọtụtụ n'ime anyị gosipụzie ka esi eme ife n'ọdịnala. So mana ifugo na lekchọ nke agaghị nchọ na ụfọdụ ụmụnne anyị ụmụ nwaanyị na ụfọdụ ndị nwunye anyị na-ege ntị na-amụtago okwu ife tradishọnal na igbo kọwa ịkọwa. Ya ka m jesi mba ka m nwekọrọ uche ya. Daalụ chinne. Daalụ. Na-ekene Injinia Mike Asoya bụga injinia nwee interest na okwu ọdịnala anyị a Ine Ụmụgwọ nna asị Chukwu gọzie n'ụzọ pụrụ iche. Ọ dị mma. Nna afụ na ụfọdụ oge ụfọdụ adịghị achọ ka ha bịa n'ọmụgwọ na bewe ụfọdụ ikenye ama achụa onwe ife ilo na ya bụ ife ebughe enyi ụfọdụ n'ime adịghị achọ ka ha n'ọmụgwọ onwe na-akpọ anyị gegede ntị ife ọ ga-agwa anyị anyị asị ọma oke anyị lụziga kọla ụfọdụ adịghị achọ ka ha bịa n'ọmụgwọ onwe ife ilo na ya bụ ife ebughe enyi ụfọdụ ndị achọ ka ha bịa ga-ene ọmụgwọ na bewe ụfọdụ bụ ego ọ bụ na nke okenye nwere ego ụfọdụ bụkwa na ụnọgụ obi nkesa ụnọgụ obi n'obu n'ibu ọ ma zu nwacha nnọọ ya bụ ụfọdụ inwe na-abịa ụfọdụ ekụzikwa ụmụ ụfọdụ ndị ka ọ bụkwa n'igwe wa ji enu nwunye ọ ga-adịwa na nkesa ụnọ gwa gị anụ nwunye na nwa anaghị awụpụtụ na-awụ ezigbo ego iwefa adị ya n'afọ mana ọ dị kemene na be enyi ọ bụ anyị Igbo ka ọ dị ndị Igbo nwunye eme mana ọ nwekwa ebe ọ dị ọ bụ na iwe dị ya n'afọ si ife dị ya na nwunye nwa amụ na ya ga-enye ọmụgwọ nfa ka ya na-abịa bụkọsi ọ naka ya ego ya bụ nụkọ na ya bisi nwa na-achọkọ abịa and ụfọdụ oge ezikwe ọsụ na ka ha ma ka ọ si ebi ụfọdụ ịmụtara na meta ụfọbọsị sị na one pastor na nwunye ya bi n'ụlọ nwunye a na-arụ ọrụ nke ọzọ bụ pastọ na-abịazi a ga-enewe ọmụgwọ fụ na nwa bụ ibuja n'isi na-asọ ọma eme na be nwunye ya si na-akpụ ife na ka ọ si ebido n'ọsọ ya na-ajụ na-enye nsogbu afọ na enyi mezi ka ọ dịwọ fọ gị maazị a di na nwunye etisa oke daalụ chinne anyị anyị ga-akpọrọ ụnụ egwu anyị ji akwanyere ndị nne anyị ndị Ikpogho ugwu tata anyị ga-akpọrọ ụnụ egwu a ka ụnụ gee ntị unu gesie ntị anyị ga-agbachi azụ na tata anyị na-akwanyere ndị nne anyị n'Ikpogho ugwu ụzọ pụrụ iche maka wa bụ ndị Ine Ụmụgwọ Igbo okenye Igbo Ikpogho mma na Ikpogho enepụ onwere wamụ ọ dịbụ na oke Ikpogho mmụọ anyị akwanyere ugwu pụrụ iche tata na-ekene ndị nne anyị njikwa oge a na-ekene nne m bụ Honorable Mrs. Grace Nwakogo na-asị nne m Ogbuefi na tata ka anyị ji akwanyere ndị Ikpogho ugwu nọkwa be anyị n'ịbụ Mrs. Azụ na-asị ya Onowu daalụ Chineke mfụ na ọkịsị azapụ ya bụ ajụjụ anyị a n'ụzọ pụsị iche Ikpogho je ga-enezi ọmụgwọ ọ nese ya bụ ọmụgwọ onwe ife ha
ugwu a na-akpọ onwe ife a na-enye ngwugwu a na-enye ya na ọ na-akọ ọ na-akọwasị ya nnọọ ije ewele ọkwa si eme ọkwa si eme ije ọmụgwọ ịnakọ ọ ga-edokwa mari ọ ga-ego ya osikapa gonye tomato osikapa anyị dazi wa kịta gonye ya nnu gonye ya yabasị gonye ya akwa ma ịlụzi ụlọ ifule ga-ebu ya na onye zụwa ya ego ịlụzie ụlọ ma ị napụ abụ ije na ọmụgwọ ka ọ dị ndị be ike na-enye n'iji ọmụgwọ nwa itinye aka inyewe nnu inyewa yabasị ịgwawa ndị ije ụlọ mere ihe gazikwa ya n'aka ka a bịaghị afụ iwe nnu na yabasị wee nye onwezi ebe isi ọbụla bụ isi alụ ọrụ igweri ndị na-awụ alụ ọrụ igweriwa mmanya na-ewe achịcha nwata igwe pawụda inyewe oweri pawụda kpee n'ahụ na abụ abụ ọ bụ na nwa onye ga-enye m akwa ụkwụ onye ga-enye m ịchọ ọkụ isi weta egwu ese nwụrụ ya ihe kwe bụ ifu ekinye ndị mmadụ na abịa na wajeghị onye na-akọnye na ojege na ọmụgwọ wa bịafụ wa enye nye akwa nye nnu kenye ojiga ndị gba afụ anyị ọ na-enwekwa ifu enyekwa okenye wa hapụ n'ụlọ mana nke kpụrụ n'aka nke nne n'aka ịnakọ ụfọdụ oge wegonye mmanya wenye nwaanyị nye diọkpa nye ego nye diọkpa mana ego nwaanyị nke eji n'ọmụgwọ ka nke nwaanyị nke diọkpa ya maka ha bịfa adị n'izi okenye m n'okpogho nnusi okpogho mebekwa hapụ asị n'olige n'ọmụgwọ mebe nọ ofu ọnwa ọ nọnyara ya nwoke ka onye ga-adị anyị sizile enyi onye na-epụzi okenye n'ụlọ anya ịbanye n'oyibo adịga kịta ijeko ị ga-esitọrọ nri teela ofe ya bute na friji mana ụfọdụ ike adịghị enwe ike emume nri ọ ga-asọ mmadụ na onwe ya nọrị ụmụ gị dị edu ya na anị daanị emefu n'ikori ya ife ori ga-adị n'ọkwa n'ijeko oke kịta nwaanyị jefu dry cleaning bọsị masị nnede onye asụzi ọ bụja na ọ ga-afụzi ofuchi nne na adịghị onwe onye enepụ anya ka ndị ka ekwentị ọnụ ka ya n'aka ka ose dị maka ụfọdụ ga-eji nwa mati ọmụmụ dị wee ife ọbụla ọ na-egwuzi ndị ike na-alụsi nne nwanyị mma ji aka na ọ ga-eje gafu ụlọ ọgwụ ikesi oje na oje gbaa ntụtụ onye akwa ma ọ bụ ịbụ onye ga-akpazụkwa nwa ya bụ nne ga-apa ọ ga na anọ relasị ya ya bụ ife pụa n'ahụ o nwere mirikiti omebi na onye afọ ọbụla okenye ka ọ mụ ịma na wa na-asị na mkpụrụ ụbọchị 8 wee bee ugwu ka kewa ihe akwado ibe ugwu n'ụlọ ọgwụ kọda nke a na-emewa ụlọ na-eme ka nke ilu oyime ring nke afọ kachasị n'ọma maka na ring adapụ nkịtafọ amasị ya nke afọ ka nkala karịa nke ndị banye mmembụ ya bụ na ring ahụ ememekwe ọbịa ụtụtụ ị ga-adị edokwa makwa ọbụna ọ dị ya mma igbo nke ring ọ na-efebere n'ime ọbụla na-atụnye anọ penicillin asị utinye ịma atụra mmiri ọ ga-atụ mmiri n'ime just na ọnwụwa nwata ahụ nke esi agwụ na ịwụsị ahụ iwere ife na-efu asị kpee n'ime wọnsụ ọ dapụ ọ naga mana ndị elu a na-edewe ugwu a nọsị na wanụ maka na ndị be anyị na-ete ebe ugwu na-ese lukwu mana ọnwụ na-ebezi ya n'ime na be anyị n'ime ndị mgbe ọ bụ na-ete ebe ugwu mana ọnwụ na-emezi ya n'ime akịta kama ka ikpogho gbana ebe eriwe ugwu wadebe onye afọ mee na-efe janga oluli nga ndị na-ege anyị ntị anyị ga-akpọkwala unu egwu nwantele na anyasị tata anyị ga-akpọrọ unu egwu ndị be anyị unu ga-ege ntị anyị gbachu azụ unu etinyezi ọnụ na isiokwu anyị nweta tata Nwaezimmadu na Mrs. Onuwa azụ nọbe na-atapịa ya bụ okwu tata okwu ife gbasịrị Ine Ụmụgwọ ya na onwe dị Ine Ụmụgwọ bahazi bụ abansịa mba na tata na ọ ga-anọnyere anyị na ya bụ isiokwu anyị tata o ebe nchọpụ ha anyị lenye ọ bụ na okpogho ụmụ nwa
ọbụna nne ya bụ kpoo anọzina na oje ga-ezu ike nne di ya anọzina onye ga n'ezi ya bụ ọmụgwọ maka ya agwa m na onye nọ ọmụgwọ bụ nne okpugho ụmụ nwa ọ bụcha na nne onye mfe anọzina nne di ya anọzina onye ga-enezi ya bụ ọmụgwọ ya bụ na okenye nọzikwa ọmụgwọ ya bụ nke okpugho na onwe nwunye onye o ji wee mee nne ọkwa ndị ọ bụ na ibi ka ọ dịwa onwe onye ị ga-eji medine na data elefu na-abịa na nwa ya ahụ bịa adụghị isi efe olipo nwene nne ya bụ okpugho ụmụ nwa nwene nne efu ọ ga-ebe ike bịa n'ọmụgwọ ọ ga-enwe ike ji ma ọ bụ na ya na-adị na mma ọfụma etelu na ọbụla na nne chisọ ga-ejere ya bụ daalụ Chinne o nwekwa efe nche ịchọpụ anyị na nwata o nwesi abụ ọzọ abụrụ ụmụaka ọkwa ọsọtụ afụni ndị oyibo asị na ya bụ ọbụrụla aba bika ka asị ya wana mkpu akpụ anụ oyibo omefu na ike ọla hụla tata alahụla o nwa ahụla ahụ ụbọchị ọgụ zue ya ike ọwụzi akwa mkpọdụ ọ bụ ezi ole bụrụ nwata ọ bụzikwa onye mụrụ nwa na-ebe akwa ebe mụrụ nwa na-ebe akwa weta ụzịza weta ụda weta akpa mgbele nwoke ụmụ nnụnụ lacha aka ndị mgbochi nwekwa ezigbo abụ ozizi daalụ Chinne o nwezi ife ọzọ nchọkwa ịchọpụ anyị wasị ine ọmụgwọ ndị mmadụ na-enwe anwụlị na mmadụ jege n'ọmụgwọ ijege n'ọmụgwọ inwe anwụlị Chinne ndị mmadụ enwe anwụlị onye ejege n'ọmụgwọ ọ bara azụkwa ndị mmadụ ka ime ndị mmadụ ji ya ndị Igbo asị na anyị celebrate ọmụgwọ ka ime eji enwe anwụlị na ya jege n'ọmụgwọ ịmụ nwa bụ na akpụsi aka chukwu bịa enwe ndị ọ bụ na nwanọbe dịka amụ mana ọnwa ịmụ ọga na nwa ka ọ dị ife anwụrị ka ọ bụ ebe a na-anwụrị kpamakwara na nwa amụ izizi ịba nwa izizi ebe na ka o si eme ka oke ka o si eme ka okpokọ na ahụ anyị ụzụkwa n'ezikwa na ime grama ịba na okosi abịa bụ na anwụrị a dị ime Chinne ma nke ịmụ nwa ahụ ma nke oke ịma na nwa izi na ọka o si adị kpa oke ya bụ na nwunye amụrụ nwunye izi ọ na-azọ mụgharị nwa ọ ma mee ka o si mebu nke afọ oge afọ amụrụ nwa izizi ya daalụ Chinne ya bụ isiokwu anyị tata mfụnọ ọsụsọ anyị na-enwe nsogbu ndị mmadụ kpụ anyị na-epiki kọl ọ na-akọtụ na anya stata anyasị ọma daalụ Chinne okay na biko gwa ya okay abisa abio daalụ Chinne dozigharị ma o tupu a ga-akụba anụ ụlọ
Ya. Daalụ na dị mkpa husband. Dọkpa anyị nọ. Ya bụ dọkpa na-adụ. Diọkpa daalụ Chinne. Daalụ Chinne. Daalụ. Okwu Diọkpa amaka na ya si tata. Oge anyị agaga na izu anyị ọcha osimiri. Ndị oge ka anyị were onye na-akpọ anyị na ya si hello. Anyasị ọma. Anyị nọ ọfụma. Daalụ sa. Ị na-ajụ maka ị na-eme ndị mmadụ ji enwe aṅụrị ma amụ anwa. Ife eme mmadụ ji enwe aṅụrị ma amụ anwa esike nne m. Biko gwa anyị ụfọdụ n'ime. Ewere na-enye onye ọkụ wee jee ọnya ndị nọ. Ọzọ bụ na nwata nwaanyị dị ime Chineke elu ike mee ogide n'udo na aṅụrị. Ichekwa n'ife obi aṅụrị ka ọ bụ maka na ya bụ ide wee gaa bụ n'obere ide. Mana be Chineke nọ mee onye elu ike nọ ya bụ ọnọdụ n'ọsị adịde n'udo na aṅụrị. Naanị ife obi aṅụrị ka ọ ga-abụrụ onye ọbụla. Ife ndị a bụ ike bụrụ aṅụrị dị n'ime daalụ. Daalụ ụwa ọma daalụ Chinne. Nji oge na-ekene ndị ncha akpụ anyị na ya si tata. Amfụ na isiokwu anyị tata sọ imirikiti ndị mmadụ. Na-adị ọzọkwa ndị nwe ego ga-erike na-akwado ọnụnụ anyị na-anọ n'izu a n'oche osimiri. Kwado ya bụ ọnụnụ anyị na-anọ na ọ ga-asọkwa anyị n'ụzọ ọkwa iche ya bụ nke ndị oyibo akpọ isponsọ ya bụ program. Tata mana ife ọma ka anyị ekwu maka ya maka ịmụ ije ine ọmụgwọ bụkwa ikwewele ụlọ ya na ụfọdụ na-asị okporo ga-ejekwa afịa n'elu mbụ na ọ mụsị nwa ọgwụ wee due ọbụla ọzọ afịa ebula akpa wee jem afịa wee kee ya na nne wee kee onye ndị ba nwa onye na-edeka afụ a mbụ n'ụlọ n'elu ike bịa anyị ọfụzi a na-abịa onye ego wee pawuda na-ekpesi ndị mmadụ n'ọfụ nwancha emesi na mbụ ife ndị a dị na onwe na ife dị njọ dị na ya bụ ife wee emesi ọ bụ ife obi aṅụrị. Nna-ekene ụnụ ncha kpọ anyị na ya stata ndị ncha ga-enye ntị nna-asị Chukwu gọzie ụnụ ncha na ife dịka izu ka na-abụ na-abịa anyị na anyị ga-eweghere ụnụ isiokwu ọzọ ndị anyị ịbịagabe mmasị anyị agbagharị ọjị mbụ mana nna-asị nke na ị ga-ewere ewere ụlọ sị Chukwu gọzie ụbọchị ọzọ a ga-akpọkwa biko ka ị bịakwa bịa na ya la anyị n'izu a n'ọcha osimiri na anyị nwee nwoghachi nne na ife ikwu na ya stata Chukwu gọzie anyị ndị na-ege anyị ntị ka ọ dịzie anụ ise daalụ Chinne na-ekenekwa dị ọkpa ka o si esi ka ị bịa na ya la anyị na ya stata ndị na-ege anyị ntị ka ọ dịzie anụ izu ụka na-abịa anyị n'ike nke Chukwu gọzie onye ọbụla daalụ Chinne.